Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. N'ihi na ị naghị agba naanị ọsọ, ị nọdụrụ ọdụ, ị na-eguzo ọtọ, ị na-agakwa ije. Gị wee kpebie n'obi gị na ị gaghị ada mba. N'ọdị mgbe ị ga-ada mba, ị gaghị ahapụ ọsọ gị. Ọ bụghị naanị na ị ga-ebido ya, ị ga-agba ya, ị ga-emeri, ị ga-agbarukwa ya na njedebe. Gịnị ka m na-ekwu banyere ya mgbe m na-asị ịnọ ọdụ, kwụrụ ọtọ, gị ije, ma gbaa ọsọ? Ihe ndị a niile bụ ihe ndị akwụkwọ nsọ gwara ya okwu banyere ha. Ugbu a n'ezie, ndị mmadụ chọrọ ka a zọpụta ha, ka ha gbakwa ọsọ ha. Gịnị bụ ije ozi m? Olee ihe m nwere ike ime? Achọrọ m inwe mbuli n'ọkwa, achọrọ m inwekwu ego, achọrọ m ime ihe dị ukwuu. Gịnị bụ ije ozi m? Gịnị bụ ọkpụkpọ oku m? Mana ọ naghị arụpụta ọrụ n'ụzọ ahụ. Chee maka nwa a mụrụ ọhụrụ. A na-enyi nwa ha n'akwa ndina, ha anaghị awụli ozugbo mgbe a mụrụ ha, gbagharịwa n'ime ụlọ niile. Ugbu a, soro m chee nke a. Ihe mbụ ha na-eme bụ ịmụ otu esi anọ ọdụ. Akwụkwọ nsọ na-ekwu okwu maka ịnọrọ ọdụ gị na Kraịst n'ebe dị elu nke eluigwe. Akwụkwọ nsọ na-akụziri anyị na Jizọs nọ n'aka nri nke Nna ya. Ọ naghị ekwu okwu ya nwee ịkwụrụ ọtọ n'eluigwe. Ọ na-ekwukarị na ọ nọrọ ọdụ, onye ahụ nke nọ n'oche eze. Ma anyị nọ n'ebe dị elu nke eluigwe, anyị na Kraịst Jizọs. Ugbu a, ịnọrọ ọdụ na-ekwu maka ịbanye n'ezumike nke Chineke. Ngwa ka m gwa gị otu ihe, ị gaghị ebido ịgba ọsọ ahụ ma ọ bụrụ na ị gaghị amụta otu esi anọ n'ezumike nke Chineke mgbe ị na-agba ọsọ ahụ. Maka ọtụtụ ihe ga-eme, ị ga-enwe ọtụtụ ihe dịrị gị ime. A ga-enwe ọtụtụ agha a ga-ebuso gị. A ga-enwe obubu agha nke mmụọ ọjọọ. N'usoro ahụ, ị ga-amụta otu esi atụkwasị Chineke obi ma nọgide n'ezumike ya. Ma ọ bụghị ya, ị gaghị ma ọlị enwe ike ime ya na-enweghị nsogbu nke ahụike kwa izu. Ndị mmadụ chọrọ mbuli elu, ma mgbe ebulie gị elu, ị ga-enwekwa ihe omume dịrị gị karịa na mbụ. Ya mere, ọ na-ewe ogologo oge n'eziokwu ịmụta otu esi anọrọ ọdụ n'ime Kraịst. Nke a pụtara mgbe ụmụ gị na-enwe nsogbu, gị ka nọrọ ọdụ. Ana m ekwu banyere ime mmụọ. Nke a pụtara mgbe a na-amaja gị na a ga-achụpụ gị n'ọrụ, gị ka nọrọ ọdụ. Nke a pụtara mgbe a na-eweghịkwa gị ịbụ abụ n'ụlọ nzukọ, gị ka nọrọ ọdụ n'ime Kraịst. Nke a pụtara na mgbe ị chọpụtara na ezi enyi gị kọrọ ihe nzuzo gị, gị ka nọrọ ọdụ n'ime Kraịst. Amen. Ọ dị ọtụtụ puku ụzọ nke anyị nwere ike isi atụfu udo anyị ma ọ bụrụ na anyị chọọ, ma anyị ekwesịghị ma ọ bụrụ na anyị mụta izu ike n'ime Chineke. Ndị kwenyere nenu na-abanye n'ezumike nke Chineke. Ugbu a, enwere m ike ịgwa gị ọtụtụ ihe nnọrọ ọdụ ji dị mkpa. Agaghị m abanyecha n'ime ya ugbu a. Ọ bụrụ na ị chọrọ ya, ị ga-enweta ya wee mụọ nke a. Mana aga m agwa gị, mgbe onye isi nchụaja na-abanye ebe dị nsọ nke ịdị nsọ ịchụ àjà maka mmehie ndị mmadụ otu ugboro n'afọ, onweghị oche na-anọ n'ime ebe ahụ. Anaghị ekwe ha ka ha nọrọ ọdụ n'ihi na ha na-aga njem na ọgbụgba ndụ nke ịrụ ọrụ. Ma n'eziokwu, etinyere ataṅụ n'ala efe nke ha yi. Ma e nwere ụdọ nke ekere ha n'ukwu, nke onye nọ n'ezi ga-ejide aka. Ma ọ bụrụ na ha mehie ihe, ma Chineke akụgbuo ha, mmadụ ga-adọpụta ha n'ezi. Ha nwere oge niile nke ha nọ n'ime ebe ahụ. Ha ga-aga n'ihu ịrụ ọrụ n'ihi na ọ bụ ọgba ndụ nke ịrụ ọrụ. Mana kelee dịrị Chineke na ugbu a anyị nwere ike ịnọrọ ọdụ n'ime Kraịst, na-abụghị ịrụgide ọrụ rụgide ọrụ rụgide ọrụ rụgide ọrụ, na-arụ arụ ka anyị nwee ike bụrụ onye yiri Kraịst mgbe niile. O nwere ọtụtụ ihe banyere nke ahụ, agaghị m abanye n'ime ya. Ihe ọzọ anyị ga-amụta bụ otu esi akwụ ọtọ. Ụmụ a mụrụ ọhụrụ na-anọrọ ọdụ. Anyị nwere otu nwa nke dị ọnwa 7. Chineke m, nwa atọ ka agaghị m eguzogide nwunye, ọ dị ụtọ. Nwa dị ọnwa 7 ma na-anyị ka gịnị. Ọ dị nnọọ mma nke ukwuu. Ka m gwa gị, n'abalị gara aga ọ chọrọ irigote n'elu tebụl m na-aṅụ kọfị. Ọ na-anọrọ ọdụ, mana ugbu a ọ chọsiri ịkwụrụ ọtọ. Anyị kwesịrị ịmụta otu esi eguzogide ekwensu. Anyị kwesịrị ịmụta otu eguzorosi ike mgbe ọtụtụ ihe na-abịakwasị anyị. Ị gaghị agba ọsọ tupu gị amụta otu esi eguzo ọtọ, n'ihi na mgbe ị na-agba ọsọ, a ga-enwe ihe ndị ga-emegide gị, ma ị ga-eguzoro wee guzosi ike megide onye iro. Ma anyị ga-amụta otu esi aga ije tupu gị agbawa ọsọ.
ị ga-amụta otu esi aga ije. Anyị na Chineke na-aga njem. Anyị na-aga njem n'ịhụnanya. Anyị na-aga njem n'ime mmụọ. Anyị na-aga njem n'ime okwu ya. Ma ịga njem bụ nnọọ ịzọpụ ụkwụ. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, saa efere, gaa ahịa, hichaa ụlọ, gaa ọrụ, Monday, Tuesday, gaa ụlọ ụka n'izu ụka, Monday, Tuesday. Ọ bụ banyere otu esi amụta ime ihe ndị a kwa ụbọchị nke ndụ gị na Chineke ime njem. Ma n'ikpeazụ Chineke ga-ahapụ gị ka ị gbawazie ọsọ nke dịịrị gị. N'abalị anyị ga-ekwu banyere otu esi agba ọsọ ma merie. Mana ọ bụghị naanị otu esi agba ọsọ gị, ma otu agbaru ọsọ ahụ. Hibru isi 12 amaokwu nke 1. Ya mere, ebe e nwere ọtụtụ ihe ịgba ama nke gbara unu gburugburu, ndị nke mụpụtaworo nkwupụta nye eziokwu, ka anyị na-anụ okwu ndị dị ike, ka anyị wepụ ma tụpụ n'akụkụ ibu niile ọbụla, ibu niile nke na-anyịgbu anyị, na mmehie nke na-akpachapụ anya ghọrọ aghụghọ bịakwasị anyị. Maka anyị gbaa, onye ọbụla sị gbaa, n'iji ndidi, nnagide na ịnọgidesi ike na ịnọsi ike n'ime njem ahụ nke ọsọ nke e dewere n'ihu anyị. Anyị niile nwere ọsọ ịgba. Nke a bụ ụdị ihe nke m bụ. Ọsọ niile abụghị ije ozi nke izisa ozi ọma, mana anyị niile nwere ọsọ nke anyị ga-agba. Ọsọ gị nwere ike ịbụ ịzụlite ụmụntakịrị dị mma. Amaghị m ịgba ọsọ gị. Ọsọ gị nwere ike ịbụ ihicha ụlọ gị n'izu na-abịa abịa, wee hichacha ebe ị na-edewe ụgbọala. Anyị niile nwere ozi Chineke ziri anyị. Ka anyị nwee ike ịga ozi ahụ, anyị ga-amụta otu esi elegide anya. Maka m gwa gị na ekwensu na o doro ya anya ime ka ndị mmadụ ghara ilegide anya, ma nweta ha ka ha na-eme ihe ha na-amaghị ihe ha ga-eme maka ya. Ị na-anụ ihe m na-ekwu? Na-agbalị imezi ihe nke ị na-agaghị emezinwu, naanị Chineke pụrụ imezi. Mana n'oge a, anyị kwesịrị ịgbawa ọsọ anyị. Ọ bụrụ na anyị ma otu esi anọrọ ọdụ, otu esi akwụ ọtọ, otu esi aga ije n'ije anyị. Cheta na ị nweghị ike ịgba ọsọ. Ị ga-anọrọ ọdụ, ị ga-akwụrụ ọtọ, ị ga-agawa ije, mgbe ahụ gị gbawazi ọsọ. Ahụrụ m ihe nkụzi ndị a n'anya, n'ihi na ọ bụ ezigbo ụzọ nke isi gosi anyị na o nwere ihe ndị ọzọ nke anyị ga-amụta ime tupu anyị etinye onwe anyị n'ime ihe ndị dị ukwuu. Nke mbụ, anyị ga-enwegodu ntọala na ndụ anyị. Pita nke mbụ isi 5 amaokwu nke 8 na 9. Ahụrụ m nke a n'anya. E tere David otute mmanụ afọ 20 ịbụ eze tupu ekpunye ya okpu. Gịnị mere n'afọ 20 niile ahụ? Nwanne m, ịhụnanụ, ya na Goliat lụrụ ọgụ, wee mee nzuzo ruo ọtụtụ afọ. Mgbe eze chọrọ igbu ya na ndụ ya niile, wee mụta otu o si emeso ndị iro ya. Ị gaghị eyi okpu ahụ nke Chineke wezụgara wee nye gị, okpu mmeri ahụ maka ịgba ọsọ gị, ọ bụrụ na ị maghị otu i si eguzogide ndị iro gị. Amen. Pita nke mbụ isi 5 amaokwu nke 8 ruo 9. Nọzie nke ọma, daa jụụ, nwee ezi uche, n'ezi anya, kpachapụ anya n'oge niile. Onye iro nke gị bụ ekwensu na-agbagharị ụja, na-agagharị, agụụ na-agụ ya, na-achọ onye ọ ga-arịkwasa n'elu ma dọgbuo. Onye ọbụla kwuo, ọ gaghị abụ m. Guzogide ya, nọsi ike n'okwukwe megide mbulite ya. Gbanye mgbọrọgwụ, guzosi ike, dị ike, kwụrụ chịm, nwee mkpebi. Marakwa na ọ bụ otu ụdị ahụhụ ahụ bụ ihe dịịrị nwanna gị ndị niile nọ n'otu Kraịst n'ụwa niile. Ka m gwa gị otu ihe n'abalị, ọ bụghị naanị gị na-agabiga ọtụtụ ihe. Ọ bụghị n'ihi na ndị mmadụ a na-afụcha ihu ha pụtara na enweghị ha na-agabiga. N'agbanyeghị nke ahụ, dịka ị na-eto n'ime Chineke, bụ dịka ị na-ekpuchi mpụta ihe ị na-agabiga. Mgbe ị na-agabiga ihe, n'ezie, ndị nke torola eto ga-aga n'ihu ịgwa ndị nke ọzọ okwu, n'agbanyeghị na e mejọrọ ha ma ọ bụ na ha agaghị eguzogidenwu ya ma otu. Ma ndị ahụ ha na-agwa okwu agaghị amadị ihe ha na-agabiga. Mana anyị ka nọ n'ebe ntụsara ahụ nke ndị otu Kraịst. Ma mgbe ọbụla anyị nwere nsogbu, ihe niile nọ n'ụwa ga-akwụsị mgbe ahụ. Agaghị m aganwu ụlọ nzukọ n'ihi na iwe na-ewe m, n'ihi na anataghị m mbuli elu nke m lere anya ya n'izu gara aga n'ụlọ ọrụ m. Agaghị m arụnwu ọrụ m otu m kwesịrị n'ebe ịzụlite ụmụaka, n'ihi na
iwe na-ewe m ebe enyi m nọ, ya mere aga m anọ n'ụlọ na-enwe obi ilu na ngwụcha izu a. Agaghị m akpọrị ndụ m n'ụbọchị taa n'ihi na Dev na-ele egwuregwu bọọlụ. Ọ naghị ele m anya, ya mere aga m ewe iwe ma na-ebe akwa ebe a na-asa ahụ, na-ehichagharị ụlọ, na-akpụgharị oche, na-akpụgharị ihe niile, na-ebugharị ihe dịka onye arapụrụ. Ime akụziri m akwụkwọ nsọ afọ 5 ma kụziere naanị mmadụ 25 afọ 2 n'ime ọgbakọ, ma emechaa mmadụ 25 ọzọ esonyekwa n'ọmụmụ akwụkwọ nsọ ahụ. Ya bụ afọ 5, ọ bụghị ụbọchị 5 ma ọ bụ izu 5, ọ bụ afọ 5. O nwekwana ụgwọ akwụrụ mgbe m na-eme ya, ma ahapụla m ezigbo ọrụ m na-arụ ma na-eme ya. Mgbe ahụ ihe mkpata m enweghị ihe ọ bụ mana aghọtaghị m ihe m ji na-achụ ụdị àjà niile a m chụrụ. Mana mgbe ahụ ahụrụ m ya ka ọ na-arụpụta ọrụ. Achọrọ m ịgba ọsọ, achọrọ m ihe ndị buru ibu, achọrọ m ohere dị mma, achọrọ m imenwe ụdị ihe a. Ma mgbe ahụ amụtabeghị m otu esi anọrọ ọdụ n'ime Kraịst na-ezu ike n'ime ya. Amaghị m otu esi eguzogide onye iro. Amatabeghị m otu esi enwe nsogbu, ghara ị na-ebe akwa maka ya mgbe niile. Ma mgbe ahụ agagacha m ije n'ịhụnanya. Mana achọrọ m ịgba ọsọ m. Onwe onye nọ n'ụlọ n'ebe a n'abalị a ndị mmadụ na-atọ m ọchị n'ụbọchị ndị a n'ihi na ha chọrọ ka a zọpụta ha, ha nwee nzukọ ozugbo. Ma ihe mbụ ị kwesịrị ime bụ azọpụta gị, gị nweta egodo uche. Mana ihe ọjọọ kachasị nke anyị ga-eme bụ ibuli onye a chegharịrị ọhụrụ n'ogugo, ọnọdụ nke ịchịkwata ndị mmadụ. Naanị ihe anyị mege bụ anyị ọga ka ọ na-emejọ ha. Efesọs 6 amaokwu nke 12. Anyị adịghị agba mgba imegide anụ arụ na ọbara mgbe anyị bụ imegide ihe ndị a na-ahụ anya na ihe ndị na-emegide mmadụ, na ikikere nke ndị ịchịisi niile na ndị na-achị isi n'ọchịchịrị, megide ike mmụọ niile nke obi ọjọọ n'eluigwe n'ime mmụọ nke elu. Ya mere yinye ihe ngwa agha niile nke Chineke ka ị nwee ike iguzogide ma guzo n'ụkwụ gị n'ụbọchị ọjọọ ka ihe ọjọọ. Ma n'ihi na ị lụọla ọgụ ndị a niile, ị ga-eguzosi ike n'ọnọdụ gị, guzosi ike ijide ọnọdụ gị. Ya mere mgbe anyị na-agbalị ịgba ọsọ, mgbe anyị rute n'ogugo a, ebe nke a bụ ihe anyị na-eme. N'eziokwu, ọ bụrụ na ị chọrọ ime eziokwu, mana achọghị m ime gị ka obi daa gị mba mgbe m na-ekwu nke a, mana dịka a na-ebuli gị elu bụ mgbe ị ga na-enwe agha karịa. Ama m na nke a anaghị enye gị obi ụtọ, mana aga m ekwukwa nke a dịka ị na-etozu oke n'ime Kraịst bụ ruo m na ọ gaghị na-enyezi gị nsogbu, n'ihi na ị naghị agba naanị ọsọ. Ugbu a ị nọrọ ọdụ, ị kwụrụla ọtọ, ị na-agazi ije. Ma ị kpebiela n'obi gị na ị gaghị akwụsị n'ụzọ, na ọ dịghị mgbe ọbụla ị ga-akwụsị. Ọ bụghị naanị na ị ga-ebido ọsọ a, ị ga-agba ọsọ a, ị ga-emerikwa, ma ị ga-agbarukwa ọsọ gị. Ihe nke m chọrọ iji obi m niile kụziere unu n'abalị a bụ: kwụsị ikwe ka nsogbu gị na-amaghị gị ihu. Nke a bụ nnọọ okwu Chineke nye gị n'abalị a. Ekwezila ka nsogbu gị na-amaghị gị ihu. Mgbe ọbụla ị nwere nsogbu, ị kwesịghị ịnọrọ n'ụlọ na-ama jijiji izu 2. Lee ka m gwa gị ihe ị ga-eme mgbe ị na-amaghị ihe ị ga-eme. Mgbe ị na-amaghị ihe ị ga-eme, gị mewe ihe ị ma eme. Nke a bụ ezigbo akwụkwọ. Ihe ị ga-eme mgbe ị na-amaghị ihe ị ga-eme, imewe ihe ị maara eme. Anyị niile nwechara ihe anyị ma eme. Ịma ihe wụ ịga ọrụ, ma ọ bụ ịga ụlọ nzukọ, ma ọ bụ ikpe ekpere, ma ọ bụ ịgụ akwụkwọ nsọ, ịma otu esi aga n'ihu inyere onye ọzọ aka. Ma lee, nke a bụ ihe Chineke chọrọ ka anyị meruo, ma ọ bụ usoro otuto. Ọ bụghị ihe nke onye ọbụla na-elega anyị ime. Dịka onye chegharịrị ọhụụ, anyị amụta otu esi anọrọ ọdụ n'ime Kraịst. Anyị mụta otu esi eguzogide onye iro. Anyị mụta otu esi aga njem n'ime Chineke. N'ikpeazụ, anyị mụta otu esi agba ọsọ anyị. Mana ọ bụrụ na m na-achọ ịgba ọsọ, ma amaghị m otu esi anọ ọdụ, ma amaghịkwa m otu esi eguzo, ma amaghị m otu esi aga ije, ya mere aga m
m na-aga n'ihu na-emejọ ndị mmadụ karịa ka m na-enyere ha aka, mana nke a bụ n'ihi ọtụtụ mgbe ọrụ ahụ akarịa ike nye ndụ gị. Emekwala ọsọ ọsọ karịa ka ị chere ị kwesịrị, maka na ọ bụghị n'ihi na ị chere na ị dịla na njikere bụ na ị dịla na njikere. Ya mere ihe anyị ga na-emegide ugbu a bụ ihe anyị kwenyere anyị chere na Chineke chọrọ ka anyị na-eme. Ma kwenyere m, mgbe oge ruru, mgbe oge ịgba ọsọ ahụ ruru, ị ga-agba ọsọ ahụ. Ugbu a ewere m obere oge n'afọ gara aga, n'ezie ọ bụ izu 8, ma edekọsịrị m ihe banyere naanị ụmụ ururu ihe bụ ihe ndị mere m nke onye iro zubere ime ihe na-abụghị izuru udo m. N'izu 8 ndị a ka m na-agbalị ide akwụkwọ, mee ihe onyonyo, ma mee ọgbakọ, mana achọrọ m ka ihe dị njọ. Mgbe m na-agbalị ime ha, aga m ahụ ya n'anya ma ọ bụrụ na ọnọdụ m niile dị ukwuu, ma agaghị m emerụ ahụ. Ihe niile ewee gacha nke ọma. Amaghị m ị nọ ebe a n'abalị gara aga, mana akọrọ m ha. Izu 12 gara aga, Mọnde gara aga, agbara m ọkpụkpụ ukwu. Ya mere, n'ebe a, site na amara Chineke, o meene naanị ọnwa 3 m bidoro ịkụzi ihe. Mana okwu ndị a anaghị afụ m ụfụ. Ọ dị mma, mana mgbe m laruo n'abalị gara aga, mgbe m laruru, ya shikọrọ m. N'ụtụtụ a ya eshikorokwa, n'abalị o shikokwara ntakịrị. Ma ịma, agbaga m ọsọ m, anọ m ebe a ime ihe Chineke chọrọ ka m mee. Ka m gwa gị otu ihe, ọ bụrụ na gị na Chineke ga-aga njem, ị ga-enwe ntachi obi. Nke a bụ naanị otu karịrị mfe m nwere ike iji tinye ya. N'ezie, anyị kwesịrị inwe obi ike, anyị kwesịrị inwe mkpebi. Agaghị m abụ onye na-esighị ike a na-akwa akwa, onye kwere ekwe na-adịghị eguzosi ike. Mụ na Chineke ga-eso gachi ije ahụ. Ọ bụrụ na m ga-abụ onye kwere ekwe, aga m abụ nke ziri ezi. Aga m eguzosiri Chineke ike, ma aga m enyere ndị ọzọ aka. Anọ m ebe a inyere ndị ọzọ aka. Ọ ga-abụ ihe ịtụnanya ma ọ bụrụ na ị mara ụfọdụ ihe ndị ndu na-agabiga mgbe ha na-eziga ozi ọma nke ị na-amatadịghị ihe ha na-agabiga. Ya mere, na mbụ ka anyị bụ ụzọ gụọ akwụkwọ nsọ, m bịa kọrọ unu ụfọdụ ihe ndị mere m. Timoti nke 2 isi 4 amaokwu nke 7 na 8. Ana m agwa gị, o were m ọtụtụ afọ ịbụ onye otu Kraịst na-ebe yewu na-agagharị mrigo mgbada maka ọnọdụ nke m nọ n'ime ya mgbe ahụ. Ma mgbe ike nke ahụ gwụrụ gị, gị bịa chọwazie ka ị nọgidesi ike n'ime ndụ gị. Alụọla m ezi ọgụ ka ekwesịrị mara mma. Onye ọbụla kwuo, ana m alụ ọgụ. Agbaruole m ọsọ m, edewele m n'ozuzu oke, ma jide n'okwukwe. Ma ihe nke fọdụrụ si ugbu a gawa, nke edewere nye m bụ okpu mmeri nke ezi omume, na ịnọ n'ezi omume na imezi ihe n'ebe Chineke nọ, nke onye nwe anyị na-ekpe ikpe ziri ezi ga-enye m ma kwụghachi m n'ụbọchị ukwu ahụ. Ọ bụghị naanị nye m, ma nyekwa ndị ọzọ niile, ndị hụrụ ma nwekwa agụrụ ma nabatakwa mpụta ihe ya. Enwere m ike ịgwa gị otu ihe? Jizọs na-abịaghachi. Mana ekpebiri m na ngwụcha afọ gara aga na ekwesịrị m ịkụzi nkụzi banyere ibi ndụ nye ebighị ebi, mana ọ bụghị ibi ndụ naanị maka ugbu a nke m nọ n'ime ya ugbu a. Ime otu ndụ anyị dị iji dị mkpụmkpụ karịa ebighị ebi. Anyị ga-adị ndụ ruo ebighị ebi. Ya mere, ọ bụrụkwa na enweta m ụzọ m otu a m nọ ebe ugbu a, ya mere gịnị ga-eme ma ọ bụrụ na ihe niile nke m chọrọ emechara m otu a m nọ ebe a? Na Hibru isi 11 a na-akpọ ya nnukwu ụlọ nke omume nke okwukwe, ebe e nwere ọtụtụ ndị dị ukwuu nke ekwuru okwu ha. Ha mere nke a n'okwukwe, mee nke ọzọ n'okwukwe.
ma ya bịa kwuruo n'otu ebe m hụrụ n'anya, ya wee sị, ndị a niile n'agbanyeghị na ha anatachaghị mmezu nke okwukwe ha jisiri ike n'okwukwe ahụ, ha nwụkwa n'okwukwe na-ekwenyere Chineke. Ma ịma ihe mere, ihe kachasịcha mkpa abụghị inweta ihe nke m chọrọ, ọ bụ ị na-aga n'ihu ịga njem n'okwukwe, na nga na-aga n'ihu ịtụkwasị Chineke obi, na nga na-aga n'ihu ikwere na ya, na nga na-aga n'ihu ikwu ihe dị mma banyere ya. Ịma ihe mere na ọ bụghị maka anyị onwe anyị. Ya sị, alụrụ m ezi ọgụ, mana ana m eche mpụta ihe ya. Mana ahụla m ọtụtụ ebe n'ime akwụkwọ nsọ ugbu a. Ọ bụ ihe ịtụnanya mgbe Chineke na-edu gị ihu. Ana m ahụ ọtụtụ akụkụ akwụkwọ nsọ ugbu a. A gwara ha sị ka ha mee nke a n'ihi na onye nwe anyị na-abịa ọsọ ọsọ, mee nke ọzọ n'ihi na onye nwe anyị na-abịa ọsọ ọsọ. Otu ebe Pọl sịrị, ebile ndụ ichere naanị onwe gị n'ihi na onye nwe anyị nọ nso. Ya mere anyị achọghị ịnọrọ chere ruo mgbe opi ike dara, anyị ebido na-akwado. Anyị chọrọ ịnọ na njikere. Ya mere nke a pụtara ụbọchị niile nke ndụ anyị sochie Chineke ike site n'obi anyị niile. Ma site n'amaokwu nke 22, Pọl si, ugbu a ị na-ahụ, ana m aga Jerusalem, bụ nke mmụọ nsọ na-akwanye m, wee kpebie site na mmagide nke mmụọ nke m onwe m, na-amaghị ihe nke ga-adakwasị m ebe ahụ, ma ọ bụghị ma mmụọ nsọ ga-elezi anya na-eduru m na-aga site n'obodo ruo n'obodo, nke ụlọ mkpọrọ na ahụhụ nọ na-eche m. Ugbu a ana m achọ ikwu nke a, mana anyị o nwere ndị kwere ekwe siri ike dị otu a n'ụbọchị taa? Ndị ga-asị, achọghị m ịma ihe ga-eme m. Chineke sị, gawa, agawakwalanụ m. Lee, ekwenyere m na anyị kwesịrị isitụkwu ike. Anyị kwesịrị inwekwu mkpebi na anyị ga-agbaru ọsọ anyị, na anyị agaghị akwụsị ma ọ bụ daa n'ụzọ. Ya sị, ọ bụ mmụọ nsọ na-akwagide m na m ga-aga mee nke a. Mana n'ime ihe ndị a niile, onwe nke na-emetụta m. Ahụrụ m nke a n'anya. Ihe ndị a niile onwe nke na-emetụta m, ma ọ bụ na m karịchara ahụ ndụ m n'anya wee nye onwe m. Ọ bụrụ naanị na m ga-agbaru ọsọ m n'ọṅụ na ije ozi a nke m nwetara, bụ nke onye nwe anyị Jizọs nyere m na ntụkwasị obi imezu nye ozi ọma, bụ ozi ọma nke amara Chineke. Mana ana m achọpụta na unu niile ndị m batarala pụọ na-agwa maka alaeze, unu agaghị ahụkwa m ọzọ. Pọl maara na o ruwego mgbe ọ ga-anwụ, mana ọ sị, aga m agbacha ọsọ m a. Aga m na-eme ihe m kwesịrị ị na-eme ruo mgbe m ga-eku ume m nke ikpeazụ. Ugbu a Chineke achọghị ka anyị kwee ka ụmụ ruru ihe na-enye anyị nsogbu ma na-akpasu anyị iwe oge niile. N'ezie, Pọl kwuru ihe ndị dị mma ebe ọ gwara ndị mmadụ na ndị Kọrịntị nke mbụ 7. Ọ bụrụ na ị chọrọ ịlụ di na nwunye, lụọ. Ọ bụrụ na ị chọghị ịlụ, hapụ, n'ihi na ọ bụrụ na ị lụọ, ị ga-enwe ihe ndị ọzọ ị ga-arụ karịa mgbe ị na-alụghị. N'ezie, ọ bụrụ na ile nke a na-atọkwa ọchị, mana achọghị m iwe oge ịga ebe ahụ n'abalị a, n'ihi na o nwere ebe ndị ọzọ m ga-emetụ aka, n'ihi na Pọl nọ na-ekwu. Ezie, o nwekwe ihe ọjọọ dị na ya, mana ghọta na ọ bụrụ na ị lụọ di na nwunye, o nwere ihe ndị ọzọ ị ga na-eme nke ị na-agaghara eme ma ọ bụrụ na ị lụghị. Agwa Pọl niile mgbe ahụ bụ na Jizọs na-abịa. O chere na Jizọs gaje ịbịa ụbọchị na-adịghị anya. Ya mere, ọ bụrụ na o chere otu ahụ n'oge mgbe ahụ, olee otu anyị kwesịrị ị na-eji akpa agwa ugbu a? Amaghị m mgbe ọ bụ mgbe ọ ga-abịa, mana ekwenyere m na o ruwele karịa ka ọ dị na mgbe ahụ. Mana ama m na ụbọchị ọbụla nke na-agafe na-akpọta ụbọchị ahụ nso karịa ka ọ dị na mbụ. Ma otu o si dị na anyị nọ ọdụ n'ebe a n'abalị a, opi ike ga-ada, ọ ga-ekewa eluigwe. Ndị nwụrụ anwụ ga-esi n'ala wee bulie, anyị nwa ndị dị ndụ ga-esorokwa ha gaa n'ikuku. Anyị niile ga-ezute ya. Haleluya! Ma mgbe ahụ ka obi ga-atọ gị ụtọ na ịkwụsị n'ụzọ. N'ezie, achọrọ m ichetara gị na mgbe nsogbu chọrọ iduhie gị, gaa n'ihu ime ihe ịma otu esi eme ya. Mgbe a na-elegide anya na ihe okwu Chineke na-ekwu, ma gharakwa ịkwụsị n'ụzọ. Hibru 10:2 nke mbụ ruo na nke 2, ọ sị ka anyị na-agba ọsọ a na ntachide obi, ọsọ a nke ewepụtara anyị ka anyị legide anya anyị n'ebe Jizọs nọ, onye mbido na onye mmezu nke okwukwe anyị.
Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.